can clearly my one. So the same way I'm all the same way na effort that or toto. Who is nobody? Nobody tell. I didn't hear Kaya. Yes, so with everything that is going on in the world right now. Go when here at home. My picture. My picture. Actually, I'm going to place your envelope. Why? Okay. A place in your home. Okay. Well, Betty, you have to move your camera away. We are not seeing anything because it's dark. Wow. Whatever you seen on the camera.
anyị ga-amalite ofufe nrọ anyị n'ụbọchị taa site n'ịbụ abụ 318, hymn number 318. Sọpụrụ Jehova site n'akụ gị, sitekwa na mkpụrụ mbụ nke ihe omume gị niile. Ọba gị ga-ejupụtakwa n'ihe nriju afọ, ebe nzọcha mkpụrụ vaịn gị niile ga-etiwakwa mmanya vaịn ọhụụ. Ma buru ụzọ chọọ alaeze ya na ezi omume ya, a ga-atụkwasịkwara unu ihe ndị a niile. Ya mere, unu echegbula onwe unu nye echi, n'ihi na echi ga-echegburu onwe ya. Ihe ọjọọ nke ụbọchị taa ezuworo ya. Ọ bụrụ na anyị asị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịghịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị,
ọ bụ onye kwesịrị ntụkwasị obi bụrụkwa onye ezi omume ka o wee gbaghara anyị mmehie anyị ma sachapụkwa anyị na ajọ omume anyị niile. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe ma ọ bụ kpuchie ha n'iru Chineke bụ nna anyị nke eluigwe nke pụrụ ime ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị zukọkwara n'otu, ka anyị wee kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi ọtụtụ nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu, na-arịọ unu ka unu ụra nọ n'ebe a, ka unu soro m n'obi ọcha na obi dị umeala wee jee n'ocheeze amara nke Chineke nke eluigwe. Biko ka anyị wee nwayọọ gbuo ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị: Nna anyị nke pụrụ ime ihe niile, onye kasị ebere, anyị ejechuwo kpafukwa n'ụzọ dịka atụrụ furu efu, anyị sokarịrị izuzu n'ọchọ nke obi anyị, anyị emebiwo iwu gị dị nsọ, anyị arapụwo ihe kwesịrị ka anyị mee, anyị emewokwa ihe na-ekwesịghị ka anyị mee. Ezi ndụ adịghị n'ime anyị, ma gị onye nwe anyị mere anyị ebere, anyị ndị ọjọọ ndị dị ime ebere. Chineke, rapụ ndị kwupụtara ihe ọjọọ ha mere, weghachi ndị na-echegharị uche ha dịka nke ikwere nkwa ibe mmadụ niile n'ime Kraịst Jizọs bụ onye nwe anyị, wee na nke kasị ebere n'ihi ya, ka anyị wee si ugbu a dụọ ndụ ọhụụ Chineke na nke ezi omume na ndụ anya udo, otuto wedịrị aha nsọ gị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, nna nke onye nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwu nye ndị ozi ya ka ha kwuwa, gụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara, tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ. N'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa, nke ga-ezuru anyị ụbọchị taa, gbara ihe ọjọọ niile anyị mere, otu anyị nwanyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ, edubala anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile mgbe niile. Onye nwe anyị meghe egbugbere ọnụ anyị, Chineke zọpụta anyị ọsọ ọsọ. Onye nwe anyị ngwa anyị. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ, ọ dị ugbu a, ọ ga-adịgide otu a were ruo mgbe ebighị. Tobe na onye nwe anyị, aha onye nwe anyị. Abụ ọma nke dịrị ụbọchị taa, Abụ ọma 65, Psalm 65.
biko ka anyị nọdụ ala ka anyị nụ ihe mmụta nke abụọ. Ihe ọgụgụ nke mbụ esi n'akwụkwọ ise Moses a na-akpọ Deuteronomy isi nke 8 malite na amaokwu nke 7 ruo na nke 18. Deuteronomy chapter 8, we begin to read from verse 7 to verse 18. N'ihi na Jehova bụ Chineke gị na-eme ka ị baa n'ezi ala, bụ ala iyi mmiri na nke isi iyi na ọbụ mmiri na-apụta na ndagwurugwu na ugwu, ala nke ọka wit na ọka bali na osisi vine na osisi fig na pomegranate, ala nke osisi olive na-enye mmanụ na nke mmanụ aṅụ, ala nke ọ bụghị ịdị ụkọ ka ị ga-eri n'ime ya, ọ dịghị ihe ọbụla ga-akọ gị n'ime ya, nke ala nkume ya bụ igwe, nke ị ga-egwupụtakwa ọla n'ugwu ya. Ị ga-erikwa, afọ ga-ejukwa gị. Ị ga-agọzikwa Jehova bụ Chineke gị n'elu ezi ala ahụ ka o nyewuru gị. Lezie onwe gị anya ka ị ghara ichezo Jehova bụ Chineke gị, na-edebe ihe niile o nyere n'iwu na ikpe ya niile na ụkpụrụ ya niile, nke mụ onwe m na-enye gị n'iwu taa, ka o wee ghara ịbụ mgbe ị na-eri ihe rijuo afọ, wukwa ezi ụlọ wee biri n'ime ha, mgbe igwe ehi gị na igwe ewu na atụrụ gị na-abakwa ụba, mgbe ọlaọcha na ọlaedo na-abakwara gị ụba, mgbe ihe niile ị nwere na-abakwa ụba, na obi gị ga-adị elu iwechezọ Jehova bụ Chineke gị, onye na-eme ka isi n'ala Ijipt sikwa n'ụlọ ndị oru pụta, onye na-eme ka ije ije n'ọzara ukwu ahụ nke dị egwu, na agwọ nke yiri ọkụ na akpị dị n'ime ya, na akpịrị kpọọ nkụ nke mmiri na-adịghị ya, onye na-eme ka mmiri si n'oke nkume ọmụ ahụ pụtara gị, onye na-eme ka ị rie mmana n'ọzara nke nna gị ha na-amaghị, ka o wee weda gị ala, ka o wee nwekwa gị ime gị mma n'ikpeazụ, wee si n'obi gị, ike m na ume aka m emetaworo akụ a. Ma ị ga-echeta Jehova bụ Chineke gị, n'ihi na ya onwe ya bụ onye na-eme gị eme gị ike ime akụ a, ka o wee mee ka ọgbụgba ndụ ya guzosie ike, na nke ọ hụrụ nna nna ha iyi imere ha, otu ọ dị otu a. Nke a bụ okwu Onyenwe anyị. Anyị ga-akwado onwe anyị maka ịnụ okwu Chukwu site n'ịbụ abụ 319, hymn number 319. Thank you.
onyinye ọma niile ha si n'elu bịa kelee Chukwu hallelujah amen. Ka anyị kpere Chineke. O doro anya anyị maara nke ọma na onyinye niile na ihe ọma niile si n'eluigwe bịa. Ọ bụ gị Chineke na-enye anyị ha. Ọ bụ gị na-enye anyị ihe ọma niile nke anyị ji biri n'ụwa. Ya mere taa, Jehova nke usu niile nke ndị agha, ụmụ gị bịara ka anyị nye gị ekele n'ụzọ pụrụ iche. Anyị bịara ka anyị kpọọ isi ala nye gị. Anyị bịara ka anyị sị gị imeela n'ihi na ị kwesịrị. Chi ọzọ niile bụ ụgha. Chi ọzọ niile bụ ọlụ aka mmadụ. Ndị nwere anya na-adịghị ahụ ụzọ. Ndị nwere ụkwụ na-adịghị agbatara ndị na-eso ha ọsọ enyemaka. Ndị nwere ntị ha adịghị anụ mgbe ndị na-akpọku ha na-akpọku ha. Ma gị bụ Jehova Chineke nke usu niile nke ndị agha, onye anyị na-akpọ n'ụtụtụ na ehihie ga-aza anyị, ọ bụghị otu ugboro, ọ bụghị ugboro abụọ. Anyị kpọghị otu ugboro, ga-aza anyị ugbo 7. Nara ekele n'aha Jizọs. Ka ebulie gị elu n'aha Jizọs. Ka ụwa sọpụrụ gị n'aha Jizọs. Ka elu ụwa niile mmadụ bi, ọkụ ala mmụọ eluigwe, ka ha kpọọ isi ala nye gị n'aha Jizọs. Bịa n'ike gị n'ụbọchị taa. N'ọnụ ụlọ nsọ gị rie otuto ụmụ gị na-ebute n'iru gị. Ejikwala ụmụ oru gị aba n'ikpe ka biko Nna. Gbaghara mmehie anyị niile ma sachaa anyị, were anyị kwara ngwa ọrụ. Ka otuto niile na nsọpụrụ niile, mbuli elu na nkwanye ugwu, ịchị isi na ịbụ eze niile bụrụchasịa nke gị n'ụbọchị taa na mgbe niile. N'aha Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. God is good. He has done me well. Oh, my soul, rise up and praise the Lord. God is good. He has done me well. Oh, my soul, rise up and praise his name. God is good. He has done me well. Oh, my soul, rise up and praise the Lord. God is good. He has done me well. Oh, my soul, rise up and give him praise. God is good. He has done me well. Oh, my soul, rise up and praise the Lord. God is good. He has done me well. Oh, my soul, rise up and praise him. God is good. He has done me well. Oh, my soul, rise up and praise him. Oh, God is good. God is good. He has done me well. Oh, my soul, rise up and praise him. God is good. He has done me well. Oh, my soul, rise up and praise him. God is good. God is good. He has done me well. Oh, my soul, rise up and praise him. God is good. He has done me well. Oh, my soul, rise up and praise him. God is good. He has done me well. Oh, my soul, rise up and praise him. Hallelujah. Amen. Chanyi dị mma. O kwesịrị ntụkwasị obi. O kwesịrị onye a na-enye ekele. We have come today to say thank you to our God. To express our gratitude to this God who never lets us go. His love does not let us go. Once a year,
the people of God set aside a day of gratitude in Thanksgiving. So if you are looking for a topic for today's sermon, short as it may be, it is Thanksgiving, the expression of gratitude. Thanksgiving, the expression of gratitude. Every human being is called upon to say thank you, to show gratitude to anyone who has been good to them. If you're a human being and you get gifts from people, and people are good to you, people do something good for you, and you do not show gratitude, we have a name for you. You're an ingrate. Nobody wants to be an ingrate. I remember one time, somebody, we Nigerians were always looking for ways of coming out of our country and going abroad. And somebody took it upon himself to help somebody else come to America. And when that person got to America, something happened one day, and somebody was saying, well, we need to give thanks to that person who helped us to come to America. We need to show gratitude. You know what that person said? Well, it was God who brought me to America. I don't need to thank anybody else. Foul. Foul. You are an ingrate. If you're that kind of person who thinks that that person who spent his time, spent his money, filled the application form, became your guarantor, you don't need to say thank you to him. If you say thank you to God, God will not accept your thanks. Because Chineke chọrọ ka ikele onye ahụ nyere gị aka. Ọkụkọ echefula onye furu ya ọdụ na udomeri. When you give thanks to that person, giving honor to whom honor is due, then when you bring your thanks to God, it is the culmination, it is the apex of your thanksgiving. But today, when we gather all the things that God has done, when we see to our left, to our right, in front and behind, the way God has kept us, the way God has protected us, the way God has provided for us, the way God has paved the way for us where there is no way, I believe you will agree that it is only appropriate that we bring thanks to God today in our show of gratitude. In Psalm 100, here is what the psalmist said, verse 1. He says, that psalm is called a psalm of thanksgiving. And in that psalm, the psalmist begins to praise God for what God has done for him. It's a song of praise rendered to the Lord for his faithfulness to his people. And there is no better day for us to give thanks to God in that kind of way than today, the day of our Thanksgiving. God has been so good to us in the year 2020, a year that has been so difficult and so different from other years. A year in which we have seen so many people die. We have seen so many families in mourning. We have seen so many people lose their jobs. So many people lose their lives. So many people lose loved ones. But for us here at All Saints, today is a special day. A day of thanksgiving to God, in gratitude to him for his many blessings upon our lives throughout this unique and difficult year. I don't need to let us or tell us about the wickedness that COVID-19 has brought upon all humanity around the world. I don't need to remind us, you have the figures on television every day, much more than you even want to hear, what mayhem is being caused all around the world.
But our testimony in all of these circumstances is that the Lord has been good to us here at All Saints. It is by his grace that we are found among the living today. We are not among those who have died. Hallelujah. Amen. Gratitude is a state of being in which people are coming to show that God has been good to them. Gratitude is a concept. It is a state of being thankful for what someone has done for one. But thanksgiving, on the other hand, is what that grateful person does in order to show gratitude, in order to express gratitude. So gratitude and thanksgiving, they go hand in hand. If you are grateful, you give thanks. Gratitude is being happy and glad and joyful that somebody did something good for you. But thanksgiving is what you do to show that gratitude. If you don't show it, if people don't see you demonstrate that your gratitude is meaningful, people will think you're not grateful. You're not grateful. Here, I believe we will agree that we are all grateful to God. But today is the day we come to show that gratitude in a demonstrable, in a clear way, so that the world will really see that we are grateful. So the question arises, if you are grateful, so how grateful are you to God? And what are you going to do to show God that you are grateful? What will you bring to the Lord today to show him that you are grateful to be alive? That you are grateful to still have a job when millions of Americans don't have jobs? Now the question again, is what you do to show gratitude a true representation of what God has done for you? Is what you do to show gratitude a true representation of what God has done for you? You know, I'm thinking of those people whose excuse is, well, this is my widow's mite. You're not a widow, okay? Don't hide behind that quote and do less than what you should do as somebody who really wants to show gratitude to God. But if you're a widow, well, your widow's mite is also acceptable. But remember that the God who did you good, the God who strengthened your arm to make wealth, the God who showed you mercy, who gave you grace, the God who has watched over you so you don't die by COVID, he is watching to see how grateful you are. God is watching to see how grateful we all are. I keep asking my question. If Jesus were present today at this service, and he was watching as he was watching on that day when that widow brought her 2 pieces of silver or whatever coin that was, will Jesus take note that what you brought was good? Remember what Jesus said? Because of the way that woman gave, the heart with which she gave, the thing that she gave, everything, every coin in her house, said, this woman, because that woman had given not only with a grateful heart, but also a substantial gift to the Lord. So how are we going to give today? That we want to say, thank you, Lord, for saving me. Thank you, Lord, for keeping me alive. Thank you, Lord, for giving me a shelter. Thank you, Lord, for giving me a job. Thank you, Lord, for giving me family. Thank you, Lord, for protecting me as I go out and come in every day of the year, in spite of the COVID. Some of our children who
maybe walk in the place where COVID is ravaging. Some of our people who are medical doctors, are nurses and medical practitioners, they keep warning us and say, be careful, stay away. Be careful, quarantine yourself, keep away from crowd and all that, wash your hands, wear your mask and everything. But let me tell you the truth, brothers and sisters. If you do all of these things that have been recommended, and I recommend that you do, but if you do all these things and God is not in it, COVID will still catch you. The Bible says, Obruna Jehovah echeghị obodo, n'efu ka ndị nche na-ebegide na-amụ anya. Obruna Jehovah ewu ụlọ, ọ bụ n'efu ka ndị na-alụ ọlụ dọgburu onwe ha n'ọlụ. Therefore, it is by God's grace and His mercy that you and I are alive today. Not because we are too careful, not because we were wearing masks 24/7, not because we were washing our hands all the time. Yes, we did. And probably God used those. But if God did not watch over us, we will not be here to give thanks to Him today. Therefore, when you give thanks today, I want to pray that God will remind you of how good He has been to you. Not just for this year, but years before now. God has been good to you. Let us give Him thanks in a very special way this year. I want to end by reminding us of how Paul addressed the Corinthians when he was addressing this issue of giving to God. 2 Corinthians chapter 9, verses 6 to 8. 2 Corinthians 9, 6 to 8. Paul writes, "But this I say, he who sows sparingly will reap also sparingly, and he who sows bountifully will also reap bountifully. So let each one give as he or she purposes in his or her heart, not grudgingly as of necessity, for God loves a cheerful giver. And God is able to make all grace abound toward you, that you, always having all sufficiency in all things, may have abundance for every good work." Wow. Time will fail me to unpack this particular scripture. But I will just make a few statements and we'll end because we have a lot to do today. There are two ways in which people can give today. You can either give sparingly or you can give bountifully. You can either give grudgingly or you can give cheerfully. Those are the two ways you can give. Bountifully, sparingly. Grudgingly, cheerfully. So which way are you going to give? He says that whatever a man sows, that he shall reap. If you sow sparingly, you will reap sparingly. If you sow bountifully, you will reap bountifully. Then, it is not whether you sowed sparingly or bountifully. There's also another way it's going to be. You might sow bountifully, but you sowed grudgingly. That won't work. If you sow sparingly, but you sowed cheerfully, that won't work either. It has to be a square peg in a square hole. It has to be a round peg in a round hole. If not, it won't work. Sparingly, grudgingly. Bountifully, cheerfully. Then results will come. Praise the Lord. So how is it going to be with you? Are you going to sow bountifully and cheerfully today, knowing that God has not spared anything in keeping you here? Or are you going to sow grudgingly and sparingly, saying, well, am I the only one that God has been good to? You're not putting it there for me. Yes, whatever a man sows,
that's what he's going to reap. Let me also end this second time as I remember two brothers who came to give thanks to God. They are Cain and Abel at the very beginning of Scripture. We are told that these two brothers brought gifts to God. If you read that place carefully, you do not see exactly why God rejected one and accepted the other. But I believe that it is because of what we are explaining here that God accepted one and rejected the other. It is possible that Abel gave bountifully and also gave cheerfully. It is also possible that Cain gave sparingly and gave grudgingly. Whatever the case may be, my prayer today is that, Lord, may my gift be acceptable to you. May my gratitude shown in my thanksgiving today be acceptable to you in the name of Jesus. Amen. May that also be your prayer, so that you won't be wasting your money or your talent or your joyfulness today. Let us, brethren, let us give joyfully. Let us give cheerfully. And when we are coming, let us bring something that God can look at and say, yeah, I know that this my child is really grateful. Let's bow our heads in prayer. Father, to you be all the glory. To you, Jesus, be all the honor. To you, Spirit, be all the glory and adoration forevermore. Father, to you be all the glory. To you, Savior, be all the honor. To you, Master, be all the glory and adoration forevermore. Lord, we ask that you help us to give cheerfully and bountifully today, so that we may reap bountifully as well. Receive all the glory in Jesus' name. Amen. Biko ka anyị bilie n'elu ka anyị kwesị okwukwe anyị ike n'ime Chineke Chineke okwe nke ndị ozi, ka mmadụ niile si ekwe m na Chineke nke bụ nna nke pụrụ ime ihe niile, onye dị niile n'ụwa, n'iwe na Jizọs Kraịst, naanị ọkpara ya bụ Onye-nwe-ayi, onye atụrụ ime ya site n'ike mmụọ nsọ, nwa agbọghọ na-amaghị nwoke bụ Mary mụrụ ya. Ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate, akpọgidere ya n'obe, ọnwụnwa, elie ya, ọ rịdara n'ala mmụọ. N'ụbọchị nke atọ, o sikwara na ndị nwụrụ anwụ bilie. Nke pụrụ ime ihe niile, n'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe m na mmụọ nsọ, na nzukọ Katọlik nke ndị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. Onye-nwe anyị nọnyere unu. Ka ekpere Chineke. Jehova, nye anyị ebere gị. Jehova, zọpụta ndị na-achị obodo anyị. Jehova, were ezi omume yikwasị ndị ozi gị, nakwa ka ndị rụtara n'ụwa. Jehova, gọzie ihe nketa gị. Jehova, zọpụta ndị nke gị. Jehova, nye udo na mgbe anyị. Chineke, mee ka obi anyị dị ọcha n'ime gị.
Kọlet nke dịrị ụbọchị taa, ụbọchị onyinye. Chineke nke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, gị onye sitere na amara gị nye anyị mkpụrụ nke ala na mgbe ya, anyị ji obi dị umeala enye gị ekele, si ume obi anyị pụta n'ihe onyinye gị ndị a. Anyị na-arịọkwa gị ka anyị nye anyị amara nke anyị ga-eji were ha otu o kwesịrị n'ihi otuto gị, na inyere ndị nọ na mkpa aka site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị, onye dị ndụ na-abụkwa eze, nyere gị na mmụọ nsọ otu Chineke mgbe niile ruo n'ụwa ebighị ebi. Amen. Kọlet nke abụọ n'ihi udo. Chineke, onye wetara udo, onye hụ ịdịrị otu n'anya, onye nke ịmara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe a na-efe gị bụ ịpụzụ n'oru dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị oru gị dị umeala n'obi, na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Kọlet nke atọ n'ihi amara. Jehova, nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị udo wee ruo ụtụtụ ụbọchị taa, were ike ukwu gị lụọra anyị ọgụ n'ime ya, kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla n'ụbọchị taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla bụ ihe ize ndụ, maka e wee dozie omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ugbu a, anyị ga-ekpe ekpere niile dị iche iche n'olu bekee nwanne anyị nwoke. Let us begin our prayers by offering prayers and intercessions. Almighty and everlasting God, creator of all that is seen and unseen, of all we can understand and all that is yet to be revealed, you have placed us in a universe with breathtaking splendor and with an ability to constantly surprise and amaze us. And so, hear us as we humbly come before you to seek your help and guidance in our lives. We come to you in simple trust, and as Jesus taught us, in a certain knowledge that you are our Heavenly Father and will listen to the prayers of your children. We pray for the Church, the Episcopal and Anglican Communion, and especially our Church, All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ and serve as a beacon of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the bishop of the Episcopal Diocese in Washington, and all the bishops, the clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. Lord, in your mercy, we pray for our harvest Thanksgiving. At this special Thanksgiving time of the year, we pray for all who work so that we have food to eat and share. Lord, bless all who labor to satisfy our need, and we pray that all the trade between peoples may be done openly and fairly and with due regard for the environment and for human dignity. Lord, in your mercy, we offer our prayer for world peace. We pray now for areas of the world where hatred and wars make the efforts of daily life even more difficult. May all hear and respond to the words of Jesus, who spoke of peacemakers being blessed and of treating our neighbors as ourselves. Lord, in your mercy, we offer our prayers for the nations of the world. We pray for all the nations of the world and their leaders. We pray especially for this nation of America and our home country, Nigeria. May leaders of the nations work together for lasting peace, so that healing and justice may arise all over the earth. We pray especially for America that is engulfed in a time of post-election division and a tumultuous transition of power. May the people in this nation soften their hearts with kindness, that we may listen to one another with respect,
express their thoughts with humble clarity, and always seek the good in others, as they strive to form a more perfect union. Lord, in your mercy, we pray for an end to the coronavirus. We pray for an end of the spread of the coronavirus around the world. We pray for all who have been afflicted by the disease in one way or the other, for the leaders of the nations, that they may work together for the common good as the outbreak spreads. May the barriers that divide be brought down, and the bonds of trust may be strengthened to benefit the entire human family. Lord, in your mercy, we pray for all families in the world. We pray especially for the families of the members of All Saints Igbo Anglican Church and all other families represented here today. Each one is made up differently of different faces, of normal ups and downs of their life in different ways. We are especially mindful of families who are deeply affected by the coronavirus and economic situations, where there is unemployment, of fear for the future. We pray that each family finds a place in it for the love of Jesus Christ and the special peace which it brings. Lord, in your mercy, we pray for the sick, especially all people we pray for every Sunday. We pray for the elderly, the housebound, and those in care homes. We pray for all who minister to their needs. Lord Jesus, who responded to the needs of all those who had faith, comfort and sustain those who are in need of your grace at this time. Lord, in your mercy, we offer our prayer for all who have died in the faith of Christ. We pray for all who have died in the hope of resurrection, and those whose faith is known to you alone, that with all the saints they may have rest in that place where there is no pain or grief, but life eternal. We pray especially for those that are listed on our worship bulletin. We pray for those who mourn the loss of loved ones, whether recently or long ago. Lord, may the knowledge of your resurrection and glory be a comfort to all those who mourn. Lord, in your mercy. Almighty God, you have promised to hear the prayers of those who ask in your Son's name. We pray that we have asked faithfully, that we may obtain effectually through Jesus Christ, our Lord. Amen. Biko ka anyị kpetukwuo n'ekpere banyere ụbọchị taa na ihe niile nke anyị na-eme. Onye-nwe anyị kwesịrị ntụkwasị obi, anyị na-ekele gị ọzọ na ịkpọtala anyị n'ụbọchị taa bụ ụbọchị anyị na-enye onyinye. Anyị na-arịọ ka ime ka onye ọbụla n'ime anyị hụ na o kwesịrị ka anyị nye gị ekele, ka anyị ghara ịla azụ n'ụzọ ọbụla iji ndụ anyị nye gị ekele n'ụbọchị taa. Mgbe anyị na-enye ekele ndị a Chineke, anyị na-echeta ụmụnne anyị ndị nọ n'ahụhụ, anyị na-echeta ụmụnne anyị ndị nọ n'iru uju, anyị na-echeta nwanne anyị nwoke Emmanuel onye ukwu onye lara ugbu a ili mama ya, na-echetakwa Ogechi onye ga-ala mgbe na-adịghị anya ili di ya, na-echeta ụmụnne anyị niile ndị nwere nsogbu hiri nne n'oge dịka oke a. Anyị na-echeta nwanne anyị nwoke bụ Remi Ọnụọha na nwunye ya bụ Aki Balewe Ọnụọha, ndị nwa ha nwoke nwụrụ n'oge gara aga n'oge na-eteghị anya. Na-echeta nwanne anyị nwoke bụ Mr. Nkanta onye nwa ya nwoke nwụkwara. Nna anyị, ọ na-ewute anyị na ihe ndị dị otu a na-eme n'oge anyị. Anyị wee na-ewere ụmụ okorobịa ndị a ndị hapụrụ ugbu a na-agbakwasị ụkwụ na-echeta ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa anyị niile, na-arịọ ka ị were amara chekwa dukwa ha. We pray for all our young people, oh God, that Father, you will not allow them to perish. You will not allow the wickedness that exists in this country touch any one of them. Father, we build a wall of fire around all our young people, those in college, those in schools, those who are
young workers who have left school and are working. Father, we ask that you protect them from the wickedness that Satan perpetrates in this world. Father, we pray, oh God, that the wickedness of racism will not touch any one of them. Blessed be your name, O God, as you protect our children. As we give thanks to you, O Lord, we give it in the knowledge that you will continue to protect us. You will continue to provide for us. You will continue to have mercy upon us. Receive all the glory and praise, we pray, through Jesus Christ our Lord. Amen. Dịka ihu anyị dị iche iche, otu aka mkpa anyị niile dị iche iche. Ana m arịọ ka anyị were naanị nwa mgbe ugbu a chee otu ihe dị mkpa n'ime ndụ gị n'ihu Chineke. Let us each one bring our special request before God. Ekele onye akịdị ya agwọta ọzọ. When we give him thanks for what he has done, we can now present our other needs to him, and he will help us. God, our help in ages past, our hope for years to come. Be thou our guide while life shall last, and be our eternal home. Chineke, gị onye nyewere anyị amara ugbu a, ka anyị were otu obi butarịa n'iru gị n'ọgbọ. Gị onye kwere sị na mgbe mmadụ abụọ maọbụ atọ zukọrọ n'aha gị wee kpọkuo gị na ị ga-anụ arịọ ha. Onye-nwe anyị, mezuo ọchịchọ na arịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke Onye-nwe anyị Jizọs Kraịst, na ịhụnanya nke Chineke, na nwekọ nke mmụọ nsọ tinyere anyị niile ugbu a na mgbe niile. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ụmụnna n'ime Kraịst, ebe ọ bụla unu nọ, keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ụmụnna, ọkwa eberela na mgbagbu. Oge eruola mgbe anyị ga-egosi Chineke na ihe o mere anyị dị anyị mma. Anyị ga-werezi ohere a nyefee ndị ọ dị n'aka ime otu a. Amen. Ugbu a anyị ga-amalite harvest thanksgiving anyị site n'ịbụ abụ 320, hymn number 320.